debe divere dike de mo dike obodo akpọ ma juo yi okika mpa aturu buore mo nwa tibe nke onwa egbuere go nwe geti nwu ka onwa bada bonso obi akala na kuto gbajo ori se buru asa agugu na de agugu so hapo no je ku dishkantile tala ti ada riel Adamma ndi wa boye la zo nwam di nwoke bere lu nwam emania iso ga adregala mma ijakwa ade ndu no nwoke igakwa ade ndu no nwoke igakwa ade ndu no nwoke otu ko de tibido ngofo ibo zu nwa anwu
Chineke ga-anụrụ akwa gị mee ego onye ụwa ọma. Anyị si mmebezina Chineke ga-abụrụ gị ihe. Ọnọdụ ahụ juru gị anya Chineke ga-eme ka ọ ghọrọ ngọzi. Akwa ndị erikwara Chineke ga-azanụ gị ekpere. Ngwa anyị tiri na mwute Chineke ga-anụrụ akwa gị mee ego onye ụwa ọma. Chukwu dị ebere Chineke ga-anụrụ akwa m. Ọnụ na-ekwuru ogbenye Chineke ga-azana anyị ebere. Ọ na-agbazi anya mmiri na nwanne na-egbuzi nwanne ya Chineke bịa chebe anyị nọkwa gị n'aka. Be free from your worries in Jesus' name. Amen. Jesus. Chukwu bịara. Ndị gị nọ n'ụwa nọkwa gị n'aka. Onye na-ebe ọbịa ebe, onye na-ata ọka n'obi atụzina. Dịka ị na-anụ egwu a, achọrọ gị kọsawara obi n'igwe mmadụ. Ọnọdụ gị ọrụrụ nke Hana ka ọ bụ nke Sera. Kwere n'oge nleta gị erudo. Okwu ọkụkụ n'anya mmiri ọ ga-aza gị. Psalm 50:15 na ọsị. Nwa m yọọ m ihe ọṅụ mba gị. Aga m emere gị aka iwee zaa aha m. Psalm 91:15 na ọsị. Mgbe ndị m gbapụrụ m na nsogbu ha nọ, aga m aza ha. Aga m azọpụta ha ma nọnyekwara ha. Ịmakwala ọnụ mmadụ abụghị ọnụ Chukwu. Mmadụ wakwụsịa Chineke kwugharịa ya. Ọnụ ahụ bụrụ ogiri asụ ga-emecha ruru ogiri racha. Maka na mba ọkụ gbara ogene mechara bụrụ ihe ejiji. Maka na chi anyị na-ebere nwere final say. Haleluya. Ị na-anụ n'oge amara gị n'orukwa o. Ikwetego n'oge ngozi gị n'orugo. Gbasapụ aka gị gị wenara ọchịchị obi gị o. Ngwa anyị tiri na mwute Chineke ga-anụrụ akwa gị mee ego onye ụwa ọma o. Chineke ga-azakwa gị ebere. Chinaza ebere. Chineke ga-azakwa gị ebere. Ọ ga-aza gị ebere. Chineke ga-azakwa gị ebere. Okenye gị ihe n'anya. Chineke ga-azakwa gị ebere. Chineke ga-azakwa gị ebere. Chineke ga-azakwa gị ebere. Anyị na-arịọ gị Chineke ga-azakwa gị ebere. Chineke ga-azakwa gị ebere. Aka na nkụ mkpọkụpụ chi anyị nkwa maka na ihe o mere anya dịrọ mfecha. Chi ya ebube dịka uwe adege oge ikoro nwanọfe n'igwe ọnọ gị eri iyeri ọba onye ikọdọrọ ọdịfekwe mbuli onye amara na onye ngọzi Jizọs. Na anyị dị ndụ taa na ọ bụkwa amara Chukwu.
mma o, ịdị mma o, dede mo ịbụkwa Chidike gọziela anyị nyanya mara chiọma ya ka iji kwere na ịbụkwa Chidimma ịsawo Gabatex Studio si n'ịbụ Chidimma aka na-akụ nkwa Sista Chinasa si n'ịbụ Chidimma anyị na-eburu m n'elu ụwa n'ụmụ apụghị ịkọcha anya ya ka iji kwesị na ịbụkwa dịkasị onyinye dị detụghị ọkanya ome ịtọtụ onye Chukwu ndị mmadụ eke niile si n'ịbụ chikasị chi o ezinụlọ niile ndị ngị bụ nna bụ n'iri elu o ha niile na-ekwusi n'ịbụkwa chikasị mma zambe ya Chine ịbụkwa Chidimma eleghị mma n'anụ dede mo ịbụkwa Chidike iri ụtọ nyanya mara chama ya ka ndị kwesị n'ịbụkwa Chidimma ịkọgharịrị mma n'anụ Chine ịbụkwa Chidimma iri mma ịbụkwa Chidike oyiri enyi gị gosiela nyanya mara chama ya ka ndị kwesị n'ịbụkwa Chidimma sambe ya Chine ịbụkwa Chidimma dede mo ịbụkwa Chidike eleghị mma n'anụ ọtụtụ dị na-ajụ ya ka ndị kwesị n'ịbụkwa Chidimma Chine ịbụkwa Chidimma onye ọma dede mo ịbụkwa Chidike ịmasịrị m n'anya mara chiọma ya ka ndị kwesị n'ịbụkwa Chidimma Chine ịbụkwa Chidimma sambe ya